Yeah, na cheta kama na Volt 104.3 FM because we're going na cheta let's hear the cat out of the bag. Man, nobody just to know na join and no, I'm going for the first time. Don't worry, not at the right place, not at the right time. Ebi no ni abu na Volt 104.3 FM. Obu be boy na guy into man like na join. Ibia kwa n'oge. Maka na asị na is better late than never. Ma gwacha ndị soro oyibo. So dịka si wee na-agwa unu afọ mbụ Aunty Chinazọ and ebe a ebe anyị na-ewetu n'obi a na wetu arụ wụsa arụ ewere asụsụ anyị wee dissect bụ okwu otu ọ ga-esi wee bara anyị uru otu anyị ga-esi wee ghọta ya gbaribi ya make be the sense out of the nonsense because why not if not maka na ebe a ka anyị na-amụta ife ebe a ka anyị na-ajụ onwe anyị ka o si adị ka o si afịọtụ kedu ncha bụ ụmụ kedu nke bụ nke ebe a ya dị achọ hold up ebe a bụ nnọọ moving train ịmago moving lane onye nọchi ụzọ anyị eme gịnị anyị edowegodi ya n'akụ na-aga aga ihe ọbụla nọchiri anyị ụzọ ọ bụrụgodu na asị na ụzọ agara anyị ji shovel anyị ji mma anyị ji hoe nke ọbụla anyị na-eme gịnị anyị na-ewepụ ya n'ụzọ maka na anyị achọrọ hold up anyị achọrọ go slow ndewo ọ bụla just na-join m daalụ so okay so ịma na tupu nga abịa ka m tụletere m unu obere azụ gbasara ife nchọ ikwu maka ya maka ndị bụ na fa bụ ụmụ nwanyị na-enekọta dife anya in the sense na nwoke nwere ihe ọ na-eme in the sense na nwoke mechaa na ọ ka ya anọzi maka na nwaanyị nwere sense mana onwero situation dị permanent onwero condition dị permanent nọ maka condition ka crayfish ji wee bend ya normally anyị ma ife bụ na a na-etinye bụ crayfish na frying pan mba ọ condition mere gịnị crayfish ji wee bend ya azụ na-akwụ ọtọ ka eziokwu mana unfortunately ọ na-agba ịchọ imepụta nnọọ ọtụtụ ife dị n'azụ eye ụfọdụ eye aya rụọ ụfọdụ n'ọkụ ịmago na ụfọdụ abụrụ smoked ụfọdụ abụrụ crayfish smoked fish crayfish ịghọtago so if not kedu ife kpatalụ nwoke ama nji wee bụrụ nwoke mana tupu m gaa n'iru cheta na nọ live na YouTube jee na Volt Odenigbo na YouTube gị tinye na search space gị Volt Odenigbo ka isonyelu m na live online. Yes, anọ m on air, anọ m online na Volt Odenigbo ha nche Odenigbo nọ ifuru ụzọ ijoin kwa na alụ m ime gịnị subscribe ọ bụ na subscribe be engage ife anyị ji maka ya bịa like kwanụ send a link to your friends ka ha nwee ike like ya our channel agwa m unu na ọ dị very important onye anyị ma say that na we rise by rising others of ya ka we rise by lifting others otu ọ bụ na-eso ife anyị ma bụ gịnị ị na-agbago ị na-eso ị na-akpọrọ ndị ọzọ na-agbago ị na-agbago lada ị na-eme gịnị na-ene anya onye nọ gị n'ụkwụ marụ na o ji gị aka n'ụkwụ iji nwayọọ mee gịnị segoti ya wite aka gị o wee na-aga because na entourage abụọkwa n'ofu onye entourage bụ gịnị many cars because na your friends na-eme ọfụma so gaa ya emenwu ya ọ bụrụ a na-eme wedding like this it's also gị bụ moto ndị ọzọ gbachabara ọkada ma ọ banye kabụ ma ọ bụ public transport wee bịa the same occasion gịwa na onwe gị gbaa moto wee inwe 1 naira ka eyi ntotiri chere ịbụọ asa onye rụọ dị ọrụ were ofunye nwanne gị ọkụ wee na-adaba ọkụ wee dị mma na life a no hard pass like this ọ bụrụ ngwa dị chọrọ ka ọ baa n'afọ so dịka nsi wee na-ekwu o nwere ụmụ nwaanyị bụ dat na ha sigo na gịnị mee na ọkwa ifula afụfụ a na m ga-eso gị wee tịa dịka esi wee kwuo na ị na-eme wedding otu a sị gị na for better for worse and agwakwuo m na worse ahụ nwekwa limit o mana ọ bụrụ maka nwoke bụ a good man ọ bụrụ maka nwoke bụ ezigbote mmadụ ọ bụrụ maka nwoke mana deep down na imechala onye a ife in the future na ọ ga-emelu gị ife ka ife imeli ya why not o nwere ụmụ nwaanyị bụ na ha pụta like this a na-anụ nkụtọ nkụfa ndị nebe a ha agbata everyday ụmụaka na-ebe akwụkwọ nebọsa na-anị mkpu ha nwunye gị na-ebu stretch scarred face apụ everyday ma na akụrụ ya ihe arụ ya aza gụọ na onwe gị bụ nwoke mgbe niile a na-adọka gị singlet ha ba onwe m na ya na-akpa this morning nsị ya na ana m asọkwa akwefe ebe I'm advocate of separation abụrụ divorce ọ dịghị mere anyị ji have all this conversation maka nwaanyị anyị ji maka ya wee bịa yesterday bụ na di ya na-emegbu ya di ya na-emishandle ya the best thing o nwere ike icheta bụ connive with somebody ka asị na the man na-emetụ ụmụ ya aka n'ụzọ na-ekwesịrọ nwoke wee je taa afọ ihe ọ marọ in as much as n'ife nke nwaanyị mere adịrọ mma
ka I hapụ ichezọkwa na ihe cause the reaction. So na dị very important before nwaanyị sacrifice anything for you, ịdịgodu very kind. Ibugodu na ị naghị eweta anything before nwaanyị apụọ n'ilo nyanwa na-eweta ego niile a na-eweta mana ọ pụta ọsị na ọ dị ya, ị ga-adị very kind. Ị ga-adị very kind. Ụfọdụ n'ime anyị na-abụ ife mee like this, anyị chezozie efe cause nya bụ ife because ihe nji bụrụ ihe a wee bịa bụ na yesterday anyị nwechara time ikwu the aspect of ihe nwoke melu nke nwaanyị ji eme ihe ome. I remember nke nwaanyị a bụ onye mmadụ kpọrọ anyị si na ọ na-eme gịnị na mgbe niile na ọ na-anata kedu ife ya cause nwaanyị na-anata ebe a na-eti ihe ebe a na-emegbu ya because na onwego stake na ndụ ya bụ nwoke. Kasafụrụ m ebe mmadụ ga-enwe opportunity na ome gịnị ọnata mgboro ugboro ọna oje ọnata. So ọ dị very important. Ọ dị very very necessary na asị nwoke na ịdị kind to nwaanyị, especially nwaanyị mana mgbe ị na-ata afụ na ọ nọ there for you. It now leads me to ndị bụ na mgbe atacha anya bụ afụ nwoke mechazie mekie ya ịfụzie ọsị nwunye na ọchị retake vow. Unu eche na ọmọị unu eche na ndị enwere ife na arụ maka na nwoke ma ife ọ fụrụ n'aka nwaanyị na ọmago na nwunye na ọ dịrị abụọ outside. All because na ọ ma na this man na this woman unu amara na onye anwama ife nwaanyị gosiri ya the kind of love na affection o gosi ya mellow. O ji chọọ renew that vow. Afụnụ before ifu nwoke renew vow with nwaanyị jee dress. Ndị atala afụ from day one, ọ bụrụ ndị already made. Jee jụọ ese. Ifuziana gold enwe ike ọbụna ring ogori mgbe ọ na-ani after 5 years ma after 10 years after 15 years or sika o jego ring ọzọ. Unu asị na waste of money. Ọ mekas na nwoke provide chagolu nwaanyị ife ọmazi ebe ọ nidiri imelu this woman something. And something to talk about. Onwe ihe a na-aka akọ na-abụrụ nwaanyị echenjiri wedding ring. Enwere ife ụmụ nwaanyị apart from ama nwaanyị ụla na nwaanyị ma nwoke ụra na ọchị imi engaged. Onye bụ ya na talk about. Another thing a na-talk about bụ gịnị na o gokwere ya ring off. Mgbe ahụ ndị ọnọ nkịtị enwe efe je browse wa ka a gbara ego na ring cost. Ka amalụ na onye aboki ka ego ring ka Lily's vendor ka eje na somewhere na ebe a na-egosi nke dị na showcase a na-eji machine echeck how many karat gold na how many karat diamond. Ayu na-echeck nwere ya ọzọ mpas na echezozie mgbe nwaanyị na-atakwa afụ with nwoke na-echeck ekwe manu na ga-enyela fa aka. Ndị online in-laws nọ nkịtị enwe efe ndị akpatachabere akụtabere ndụ fa ọnụ mara ihe ha ji onwe ha melụ. Mana ọ bụrụ iwesti data je were ya check ihe echekiri ọnụ. Unu anọrọ na entertainment industry si no update ka ịchọ ike. But anyway, ihe nji maka ya wee bịa today bụ ịmaka anyị si eme na anyị nọkọtakwa ya tụọ nwaanyị anyị ịmago na ya aja afọ ike, anyị nọkọtakwa anyị aja di anyị ike, anyị nọkọtakwa ya aja nwunye anyị ike. Ọ ife anyị nọ na ya ụbọchị kịta because before you know it Christmas eruo December na fa abịa in 2 weeks time na anyị abanye December 1st. Unu eche nọ mkparị ya mụ mgbe ahụ ụmụ nwaanyị echetebe na bido kịta asaba dị gị isi ihe nchọ ịmụtara unu ka esi asa nwoke isi. Unu amara asa onwe ihe bụ positive ọsịsa ịma na ọ dị gị ịma na nwoke gị sabịa isi na ịma dị his best food ego ọ bụrụ sọsọ mgbe ị na-achị ịnara ya ihe na-akpa bido n'oge mgbe ahụ nwoke chekitebe ọ ga-asị nwunye m nwunye onwe idea ka eji eme ife. Idea ka eji eme ife. Ọ bụrụ mbọsị ịchọ ka ego olu gị shoe red that day ka ya bata sieri offense la mana nya ahụ nkọlọkpọ last month ichetekwe na ọ dị gị ka ọ dị gị ka flatmate gị. So bido kịta anụ ajaba nwoke a ike because ọ dịrị izi bido kịta ajaba anya bụ nwaanyị ike because ọ dịrị izi ndị na-agwa m onwefa ọ bụkwa na ị na-aja dị gị ike everyday nwere ife ome. Congratulations ọ maka gị na ọ bụ the good example anyị kwesịrị na-enejele anya. And I hope people like this na o nwekwala ndị ha na-agwakwa eziokwu because another thing we meet people na-agwa gị eziokwu. Eziokwu dị very very important between two people. Si na fa furu onwefa n'anya. Ọ dị very very important. In fact, more important than money.
If somebody gwa gị eziokwu, ya kanye gị peace of mind karịa ego. Jee jụọ Regina Daniel. Jee jụọ ya kịta. Because right now, ọ bụrụzi ego. In fact, ọ bụrụ dị Regina Kunya, jee jụọ nụ mmụ ya nyefere ya n'aka nwoke ji ego because na fa na-achọ ego. Kịta akụ nga-ama the essence of money is not everything. Mana ọ bụrụ akwụkwọ maka Nigeria. Ijekwa hospital, ị nwere ego, afa gị bụkwa sorry. Anyway, mana anyị na-ekwu between two persons. Enwe ndị bụ na fa nwere ego, mana ha na-eset. Enwe couple mma ji ego, mana fa adị edina n'enu bed. Ha dị edina n'enu akwa. Eziokwu ka m na-agwa gị. Ha dị edina n'enu akwa. Ọ bụrụ gịnị? Na fa chọkwa nwere ọ na ka fa dị edina bụ na fa tala afụ. So what is it? But anyway, bomb na 0706048585 my bomb na 0915-570-8347. Hello. Good evening. Kekime. Ka gị na ebe isi akpọ m. Sunday from Ugwaji. No. Gani. Topic big every day na-amụta ị na-ekwukwe a na-anụkwa ụfọdụ ada amụtakwa mana enwe few things nchọrọ dị na-ekwu isi na ụmụ nwaanyị ndị na-enetekwa di ha anya enwekwara ụmụ nwaanyị ndị na-atara anyịkwa anwekwa ihe ofe obodo adọmsọ na-enwe nwaanyị ga-provide gide for family for 1 year. I don't sure no the possible. All the Gabawa. So, years ago, the Bible said a wise woman built her house, and the foolish ones pull it down with their hands. If that na chukunyero umwine, he built a home, or in the sense that any woman or banana no tarudi, or this naka. He make that family mangoka buriyo chorebo because is assumed anya rulia anya ruomu anya. Bible that was go maka humility umwanyi wendi yana de kwe wanyi ne wendi. All wanyi ne wendi. Ye dama skata family gave you her family. So what I go odebo. The third one bro. If wine hana gari, so when we the time on mana boham man may on Oyen the resource case by or when I got it. More than common issue of my and one of the characteristics of a wife of a wine is a magodination. Ordinary one of the characteristics of a wife. Na Nwanyi ga-ama na-eche nri na-esigodi nke bụ sọ ụmụ food a na-eri by the side. I wonder why o ji abụ nwoke na nwaanyị na-eme ọyị ọ na-atọ ifu nwaanyị bịara idis ọ na-ebete gị ma mbọ na-asacha ma akwa gị mgbe ụfọdụ sef ochie nri butere gị ebe ị nọrọ mgbe ụfọdụ sef o gotetere gị ma ụmụ ihe gị taa bọta ịnụbatazie ya n'ụlọ ya niile ya na ka m gwa gị nke bụ eziokwu ụmụ nwaanyị bụ ihe ekwesịrị ị na-agwa okwu 85% because nwoke disaidiri ije nwaanyị ihe o jide nụwa nwaanyị ka ọ nụta nwanne nụta nne merụ nwoke ji akpọ nwaanyị mọmị nwoke nwere ike ọkpọgide ọyị ya nwaanyị bebi anụzi anụ o chenji ekpọwa ya mọmị ọmụtawakwa nwa mọmị aha adịwa bikos ụmụ ya ahụ ọ mụtara na-akpọ ya mọmị di ya aha na-akpọkwa ya mọmị uche na isi nne ya na-enye respekt karịa nne mụrụ ya na-ataraghịkwa na-eprovide for ha ka ihe ga-abụzi iwe nwaanyị ka ihe ga-abụ ihe ga-eme nwaanyị gịnị mgbe gịnị ya na-ayị ọ na-amụta amụ na-aga n'ụzọ na-akpa nkata na-asụ maịrị mana ịnụtazie ya okechie iru ịma abatabeghị nwe udo ụfọdụ ụmụ nwoke sef na-ada anwụ mmanya bifo ha nọ nwaanyị ha nụzie nwaanyị ka ha na-ebido anwụ mmanya ka m gwa gị nke bụ eziokwu na nwoke na-aṅụ oke mmanya
nwoke ada mmanya no nwaanyị nwa mmanya because mmanya ahụ bụ ihe ofili ọnwụọ ya ka olu ko stupid ka ọ ghara imekwe mana nwaanyị ga-emegidekwe revoke ndị omewezi mmanya ahụ leads into something else. So mụnwa na anụgokwa m nwaanyị mere ndị ekwe nna apụpa ma ndị ihe ndị ọzọ na-eme na ya dị ebe m biri public ya na ndị nụrụ nwaanyị ndị ọmarị the people bụ ihe juru de nsogbu dịkwa ezigbo nsogbu dị in the sense that na nwaanyị nwoke jere mee ego n'isi ya nụbata ihe a na-achọzi ka e wuru respect niile nye ịghọtago eme obere ihe asị gị na nọ maka na nwaanyị jikwa take risk ngwanụ oke enwe nwoke nke mfọ si nwunye ọkwa maka ịmụ nwa ngwa ya amụjuo anyị amụjuo ebe ndị nke amụgoro amụtogo ka anyị amụjugo ka mmadụzie ihe ị ga-ejide aka n'ọya bụ ihe pụrụmentị niile bikọz ọ nwaanyị bịa ọsị gị ka amụ nwa amụtazi ofu nwa owozie na maka na ọ mụtago nwa ọwọgo na o mego the highest thing meanwhile ọ chukwu bụ ihe pozishọn nwaanyị na ọ ga-amụ nwa ọ bụrụ na nwoke ka e pozishọn na ọ ga-amụ nwoke ga-amụkwa nwa ahụ ọ chukwu pozishọn nwaanyị mara ka o si mee ka nwaanyị na-amụ nwa. So ụmụ nwaanyị need a 5% advice and teaching. Thank you. Ka ọ ga-agọdị m ụtọ anụ. All right, daalụ sọ daalụ ọkụ na afụ gị na-eborugo bolo ụmụ nwaanyị nwebere ihe ụmụ nwaanyị nwebere ihe anyị ebuna ya nwoke decide ịdị irresponsible eburu ya bunalụ nwaanyị nwoke decide ya ijidekwe n'onwe ya aka eburu ya bunalụ ụmụ nwaanyị ngwanụ ụnụ anụgoni ya 07060485853. Hello, ke ka ime ka afa is daalụ sọ daalụ onwekwa ajọsịkwa m nọrọ ya anọkwa m ya anyotisi m ya daalụ ụfọdụ ụmụ nwaanyị nwoke nụọ nwaanyị ha na-ede ha aṅụba mmanya ọrụzie nke dọmdi silin o dipendụ mana nwaanyị nwere nwaanyị nwekwa nwaanyị enwekwa ezigbo nwaanyị nwekwa ajọ nwaanyị mana nwaanyị mmemme m mụ abụ ezi imo anaghị aṅụ mmanya bifo ndị aṅụba mmanya ọkpakwa na mmadụ aṅụ mmanya mana m na-aṅụ mmanya mana ọ na-afịa m arụ mmadụ ama nji mmanya lọta m no adịrọ m addicted to mmanya unless man decide and abụọ onye na-aṅụ mmanya outside ngo ya izu maka ha ga-egosi ya nọrọ na be m ere mgbe ọbụla m jicha ọnụ ya o juru ezigbote oyi na-ebutu ya so enwekwa ezigbo nwaanyị nwekwa ajọ nwaanyị like ihe anyị kwuru na mgbe nwaanyị nidi ihe n'aka di ya bifo o sibelie nka ịma na anyị abụghị ezigbo nwaanyị anyị abụghị qualified woman a qualified woman bụ mgbe ọbụla di ga na-enye di gị ụdịrị nne ọbụla ọ chọrọ otu ọ kpatara na anọ ite eke ya si ada dị nnọọ ke maka ọrụ taa ma ke maka afịa taa asụkwa ọfụma ọ ga-eme nke nwoke obi a na-atụ iwu ụtọ si na ya bụkwa ezigbo nwaanyị adịghị ọnwakwa ka o si chọọ ịpụkwa okọpụtara ihe si ahụrụ machi akpa gosi na ya bụ ezigbo nwaanyị ọ bụrụ mgbe ọbụla ịchọghị ka ọ gaghị emeri gị ihe imeli ya nka mba anyị abụghị qualified woman ya mụ ọ na-agba ọgbajuo m dọrọ onye ebe m na-asọpọtụkwa m mbụ nwunye m ọ na-asọpọtụkwa m very very well ọ na-emekwa na like ya nwunye ya na nwaanyị understand so ọ na-adabala anyị ọwere na-agbatala anyị si na anyị na-ese okwu ọ bụta first na-edozi nobody will know about it because ọ na-adị mma ka di na nwunye na-ese okwu ewega nwee n'ebe ịbịa na-etiri ha on is not good. That did not never give your in and out of your family. But a corner can see outside. It's not good. It doesn't no. Crazy. That is not good. You have to just between you and your family.
no matter the love of love one. I don't only little misunderstanding. There at the time, there's both of you. Those who go on back. When you're gonna be at fault, no apology to his neighbor, to her partner or his partner. So I have in a life, and I gaga. And teaching as well. I know me eba. Abi. Daalụ sọ o. Daalụ. Unu anụgo ni anụ. Ihe like okwu bụ na o nwere ihe ọ na-eme before. O nwere ihe ọ dị eme before. Nwunye ọ na-anụ ma nwaanyị ọ nọ na ndị ya kọsụ ya omebe in the future. Of course, no except na ezigbo ihe. Ịghọtago. Ọ bụ na inwebero respect idibero humble na inwere humility. Onwe ụdị ịfụnanya ga-enwe ebe nwunye gị nọ ifu na ọ na-agwa gị ya na-agwa gị ị ga-achọ ibend. Madat n'ihe a bụ ihe ga-esekwe mụ na onye okwu and inenekwu anya n'anya ị ga-afụ na o nwere ihe dị njọ na ihe ọ na-agwa gị na ọjọọ so otu udo ga-esi wee che. But a lot of ụmụ nwoke nwere pride na ego. Ifu pride na ego ụmụ nwoke bụ ife na-emefafa dị calm down sometimes. Mana normally I nwere good men. Oh, pride and ego na-abụkarị problem enwe. Dịka ụfọdụ ndị nọ n'iru kịta anụ a na-apị ihe a na-apị. Pride adịghị ekwefe calm down. Mana ọ ya adịba nsogbu adịrọ. Hello. Ka ime? Adịkwa m mma. Daalụ sọ. Honorable Ndubisi nnọọ. Daalụ. Ka ọ dị mma. Egwu obi ọzọ na ndị otu ike. God bless you. Daalụ sọ honorable ọkwa arụ dị gị. Daalụ. Thank God. Daalụ. All right, honorable Simogene mu jide ka nji. Asị gị jide ka iji ma na ị na-eme ọfụma. Whatever anything bad ị na-eme na ihe ị na-eme. And onye ha ị chọrọ ebe a ka ọ ya bụ apụọ a na-asị gị jide ka iji. Eziokwu ka m na-agwa gị, nwere ihe dịka nwoke ịpụta na ịmagwa outside e defend nwunye ya with full chest ya. Nwere ihe ga-beat that thing. Onwero. Hello. Good evening. Kekime. Ewe. Monsukwa. Sorry. Iwe ga-adị n'ọkụ. Iwe gị gbadataba. Onye nne from one day no. Onye nne. Daalụ. Ooh. Welcome to the family. Iwe ga-adị n'ọkụ. Amen. So enwere ụmụ nwoke nwere ka ha dị. Nwee ụmụ nwaanyị nwere ka ha dị. Amaghị isi ha na compare na ụmụ nwaanyị niile dị otu a. Anụrụ m onye kwuru okwu for the last person na-asị na ya okwu ahụ asị afụgo m onye kwuru for 35 years
kemgbe ọ batara n'ezinụlọ ahụ nwoke otu a ka o si agha ọ na-agha ogbo mgbe eziokwu ji adị ya n'ọnụ otu a ụmụ nwaanyị here and there legislate the step say ebe ọ na Chineke enyeghị ụmụaka there is nothing you can do abụghị ịnọrọ anọzụwa ụmụaka ọ zụtago ụmụaka kịta wụzi ego oriri ama na ya nwere ezinụlọ nwee nwunye ọzi ọkwa onye nke anọ site ego ọgwụ ụmụaka ọmaha ebe a nọ wetago mụ na agụ ojukwu anyị weta na ya ego so ọtụtụ ụmụ nwaanyị na-agabiga ihe a ga-ekwute n'okwu ọtụtụ ụmụ nwaanyị na-agabiga ihe na alụmdi na nwunye a ga-emebi ikwu ajọ nọrọ na-emechi ha otu aka mụ na ike siri je ịghọtago were ha nye n'aka Chukwu were otu ihe na were Chineke siri isi aka m were lọpọtụ na-enye ụmụ nwoke nri tata mana ịma mma onye na-asị na nwaanyị amaghị enye nwoke nri kpọrọ asị afụgo m 35 years afụgo m 12 years ka na-enyere sikọrọ ọwụ kwado onye kata na-akwụsị na ọka na-enyere nwoke di ya na onwe ihe ya emekata ka ya jee chọọ ihe ya na-eme n'ọnya ya rụgo ọtụtụ kwadoro n'olu n'ọnya ga na-efi di ya na-azụ maka na-akwụ ụgwọ ụlọ kịta mụ na gị nọ ụta ọnwụ na a na-akpọ aka jee kpọrọ gị nọmba ya dị kpọọ aka tejije jụọ na eziokwu ka ịghọta so ihe mma bụ na Chineke jirikwa ngwa ọrụ ma onye chọọ ịnọ ya nọ onye achọghị ịnọ ya nọ ịnụta di na-asịkwa ntọ ka site ihe iji eme nwee mgbe eziokwu ji abịa n'ọnụ ihe ọbụla ọgwụ asị ya ị nwere ike ikweta ịrụ maka na ọdị mana na-amechazi hụ na ihe niile ahụ asị na nwoke ofufu eziokwu dị na ya ịghọtago so na ụmụ nwoke gbara ọrụ ụmụ nwaanyị gbara ọrụ nọ nke onye jetara ọsọ nke na-aba ndị ngwa isi ihe hapụkwa m ka nduzi ezinụlọ duzie ebe ọ rụsi ọmụ nduzi ya mana ọkwa ịhụrụ nke isi nwaanyị ihe nke ahụ ka mmụọ mmadụ anabata dị nke ahụ kọrọ tọọ ihe ọsọkwa nwaanyị ahụ ya mmụọ mmadụ anabata ọ bụkwa ka ọ ha n'ọnụ nwanne m isi nke o ya adịrị na mma ise daalụ so. And of course, just like Muakwa, here a lot of people are condone who Guinea. Nwoke imetụ nwaanyị aka na-arụ ma nwaanyị imetụ nwoke ọsọ nkwe ụmụ nwaanyị bụ Dracula. Hey, akịka ya ebi ha like this atahọga alụ. In fact, before imetụ ha emetụgo gị. So yes, nke domestic violence bụ nke anyị ama tolerate ebe a. Anyị adịghị tolerate ya na Vote FM at all. Ma ị bụ nwoke na-eti nwaanyị ị bụ nwaanyị na-eti nwoke ebe a nke imebiziri okwu ọ bụfọ na anyị na-achọ ịma ihe mee na wee nụzie na iti ọnya bụ na imebichego okwu. Hello, ka ime Kiss no ka esa ebe ị nọ na Anambra GRA bụ ka GRA Ọnịcha ka ọ gịnị ka ị nọ na-anụ onu m wow okay. Nsị na ọ bụrụkwa agreed on 100% because agwaghị billionaires na dollars onye nwụ n'ụlọ emago all the money but Egofa could not treat them. But I'm not saying that what she said is not true. But what I'm trying to say, pay for God. Like, if you know, open the email on your tupu, a man or what if for me, so I'm not going to
the reason you could be no go moto or one man who way good too much. The man who almost 15 cars. The man and heart failure. They do the man general. The man na no nasty or see doctor. Pajet chobanti. Pajet chobe buy is we go to heart. Can you imagine? Like no nyonya, how many billion, trillion, trillion, but they could not do it and the man died. If you don't love me now, if on with the much, or sorry, one I talk about the mana. Ndi average, ndi enwe the garengo. Even though na as not the possible na eme transplant and will have the money modo, you got to go only jigra not tonight. And the money man the man to go $30 trillion. So that's the thing about it. But coming to topic in na you put that umuoke about adiozi ututu umuoke se adi during our fathers. Umuoke adiozi that's utufa se adi that masculine men that umuoke na abu leader umuoke na abu na the India na onani my lord if any na ada abuzi akita onwe a little thing man a man a feeling na the best thing no me we the woman. So in a tea, Nwanyi papi azusi nye or this they call if it in a tea mbam ye me if any ne asplay from mobile mwa or change probably found in a tea that time that the woman here change. I go on simple na one very early morning in front of my house a man who blew moto munye but the man blew moto chulu munye block munye na yozi munye nyana na the woman was see na tie na tinya with the belt. On a piano, piano, belt. Yeah. Inside the piano, the man will throw queer. So, I need my gate. The man to study pan on every 6 o'clock in the morning. To the woman, now you're the woman, see, I'm going to tabaka. Nothing no be na. This woman, the next thing I am justice for the woman. Because this, okay, take years you need to my see Anna. The woman what does in software and then my when them go abuna no need if it on a body needs and man say any design board there moko obuna need to Nwanyi ife all weakness go the man the weak because obuna the man are the weak obuna if no are the wrong what you do is if all the woman is here if in the olden days you look at the no answer na park na do no nya no and they do na if na family the girl abia meet here the man gini ko be settle the man asi angwa ya nata obu na o manata ngo chi ye great we make ngwa ngba dey ti mma gi photo afunuro me ebe ti mma because ina eti munye yi ife ụmụaka ahụ ị na-azụ ite fa na grow with pain and nwaanyị ọbụla ị na-eti ife nwaanyị ọbụla eti mgbe ife nnukwu ikwu bụ na anụ nke isi na onye na-esiri ya nri ka ị na-eti ife that yesterday ahụ na Anambra State anụ nke yes ekwu m ya yesterday onye ma na ọ decide ya na onye ahụ ya anwụ isi ofa onye ahụ ejebe ị na-eti the person ife ifunugo ka agadi na-amụ aka ekpe na nka ịma nnọkete tibe nwaanyị ife nwaanyị dị 20 something years 30 something years na-etibe ka egosi dị ka the woman no change because na the man dị weak ọmara ife ọzọ mbọ ya eme ọma mmenwu dialogue ịma kpọtanwu the woman kwuo gị na the woman na-akpanwu nkata that's why eji enwe so many domestic violence because ụmụ nwoke kịta anụ nwa adịghị ọzi otu ụmụ nwoke mbụ dị eme statement ọ dị agwa onye ife ọ ya eme ihe groom nwaanyị mgbe gị na nwaanyị na-anọ na ayi ịghachi ndụ nwaanyị it get na carry the way for her beauty and everything ọ bụ ife nwaanyị na-abụọ mee ọ bụ ife nwaanyị ya na-eme mgbe iche ịnụ ya nụ ịba ya na marriage ọ triple all the thing ife ahụ like ọ magnify ya ife ahụ ọ na-eme marriage abụrụ ebe ife na-anọ aka mdam marriage bụ ebe everything na-anọ eme ndị anụnwa na-asị na ụmụbọ nga on si na ị na-edeti girl na mgbe gị na the girl ọ na-eme ezigbo ife dị mma mgbe unu banyezi na marriage the girl ebe ife ọbụla ọ like most times ijuro the guy ife come from the guy or from the girl unu na-aba anọlugo onwezi ebe unu na-eje ife niile unu na-ezo mgbe unu ada ezozie
otu isi eme pick call otu isi eme nke otu so o nwere frustration anụnwa na-abụ ọbịa dịka ọ na-creep in mgbe ahụ abati because ọ na-etake like 3 to 5 years according to research nche ọ na-etake 3 to 5 years for marriage settle down ọfụma because fire dey understand ya na taa nugokwa kịta ife ọ na-abụ mụ na ịbịa na my house ị na-ezo na ihe aza call ị na-azịa n'ụlọ eze anya nke onwezikwa ebe ihe azị ya n'ebe so ịda na ide azazi call ma ndị ị na-adjust gị nwa na-esiziri nri ịdịzi accountable to onye a onwe ife ọbụla ị na-eme onye anụnwa mmadụ nọsịkwa na your life asị ma na ebe ọbụla ị na-eje ife mee onye a dị responsible ihe akpa onye asị a na ị na-ebe dị otu a niile so ife niile ahụ ọ na-eteki time mmadụ adjust to ife niile ahụ before the proper marriage a wee bido akpata watch ya these days marriage ọbụla ebido nwatite oge asị na-eseko na ndị eseko because the pressure ahụ bịa mfe nwere ike ịcommunicate fe nwere ike ịabsorb the thing fe nwere ike iteki nwunye understand ya na need maturity n'ife and nke nwoke abụ leader ọ bụ na nwere ife ị na-eme nwunye ya na-help ị na-appreciate kwa nwunye ya for that help ọ na-eme ị na-support kwa nwunye ya in some ways ọ bụ na so many things nwunye ị na-eme ị na ọnụ ụlọ otu anụnwa ọ bụ na ihe esinwu nri ma one or two things ihe emenwu as with respect ị try for put onye in order ọ bụrụ ịkwado ụmụaka akwụkwọ n'ibu ụzọ tete arrange the thing nwunye ya ahụ imekwa anya ụdị feel support ife ahụ support ọ bụrụ witness ụmụ nwoke ndị a na-asị na fa na-eme igo na nwe igo ụmụ nwoke most times ọ ignorant ọ bụrụ ignorant icheki onye ahụ na-efu na ọ na-eme okoko ifu na ọ nwere ife ọma because onye ahụ mmadụ ife ahụ ọ chọpụta na the thing abụrụ a big deal ọ bụ na ịkwado ụmụ akwụkwọ ọ bụ na nwunye ụmụike nọ n'ọfịs ọ sị isi don't worry ka nje kpọta ụmụaka na school ọ ụmụ ike ọpụkwa ife anụnwa bụ unu na-abọdị together ife ị na-eme bụ ụmụ ike ị na-emerụ ife ị na-eme nwunye ike ị na-emerụ ịmago bụ ha support system nyenwe na onwe ya bụrụkwa support system ị na-respect ya nyenwe nwaanyị na-respect chọpụta na ị na-respect ya the respect ya efedịrịrị ọ ya efed o nwere ka ọ ghara ifed one day ọ bụ na ị na-enye onwe respect mmadụ a na-respect and onye si na onye ada aṅụ mmanya bido mgba mmanya iche ịṅụ mmanya ọ bụrụ eji ngwa mmanya mgbe ịṅụ mmanya dịbụghị na-arụ iche ịṅụ mmanya because ọ bụ na ị bụ a leader na the house the head of the home arrange your family ọnwa ife ifu nwunye ị na-eme ịkpọ nwunye ị nọbịa anyị si ya na ife unu na-agatụrụ na ịma na ọ na-affect ya na ọ dịrị izi mana ya ma akwa na ọ na-eme everywhere na Nigeria adịrị izi mkpa nkata mkpasa nkata isi ya just keep it up na mụnwa na-atara ekwa and the woman support in it. We'll get together. Don't lay your hand on a woman. It's bad. Like I'm not on how I'm going to say this. The worst thing, Madi, BT, the mother of your kids, if Madu tell your mother, take ye see we feel. Madu tell your sister, take ye see feel. If you lose it, just no go na Madu tell your mother if that thing you feel, woman can you feel. Na neti mama feel. I'm a former of my mother calling papa, so you can imagine the mother for mammy calling papa. Do you know the meaning? Or the mother open a ikamanya bugoi, you see the woman black yanapa. And now most women for the farm papa go to Nika, I'm going to woman say, no, I regret marrying the man. But the woman look with our phone work on. Look at his own idea, or is going on regret marrying the man. The other woman I didn't wake up, maybe because of whom on a pen whatever fire. So for just not hanging around. So give up nwoke open it to no onye abroad the bed no ya drive for a man no onye know something about tennis you do not go there o me abroad divorce you do not go there mama I lecture nwunye I arrange if any next step to down open no can work una ekwente bido kwa open no work so you have to be a leader have to be a man it is not my dialogue what the woman if in more like onye ma gwa if in and one thing I na-eme bụ na if na marriage you see this man get up gịnị bụ the problem ọ sị na nwunye ya dị nka you see the woman gịnị bụ ọ sị na di ya dị nka o nwere onye na-take responsibility for nke what if gị nwa n'onwe gịnị ka ị dị eme trigger nke ahụ nyanwa dị eme and gịnị ka ọ dị eme trigger nke work on yourself the woman na work on herself the marriage a build that is the thing and ụmụ nwaanyị ndị a na-abụ mana nwoke tasị afọ emesịa dị fasị na the man mụ ego chọba onye ọzọ ife family the man mgbe the man enwere most women bụ na ife gwa the man ma ife met the man mgbe onwere ego mgbe the man nwe ego the normal thing ịmaga onye adịrọda smart enough ya eme bụ isiba na mba ha ife this woman men why na mgbe ahụ ọ na-eme ihe nwere ego why didn't you end everything
Do you get it? So if I'm not powerful, only of like then a woman, see, marriage in the night this week. Someone now walk hard, carry on the one Japan. Marriage in for now last 50 years, 35 years, power the because understanding the very high. Didn't you want to learn to forgive? Didn't you want to forgive? A man who na the hard working, who is stressed. He is soon, he has put on mark how he is not too much, he has spent some time. And when if you name in a bond with your family, or just to say from a Australia, in a bond with your family. If I say, who know to a woman, I don't know was or why even if who can win a say, marry in my next life, or a man for what can you repeat to work on it? Like somebody said, grass is not greener in the other side. It's greener where you are. It's greener where it's watered. Grass is the green and ebang where I'm or greener than the other side. You buy a million bang or ya the greener. For the moment, if you go to praise the I say, hey, I wish that this man of my own. Dear me can be better than the man. Manona, or water of the man, or water of that grass go with the green environment. So we can do better than this. And my own the big cook. Only open a moon enemy, it is not the woman. But the money I watch, ebe papia, timamia. Only I understand if any. That's the worst thing any man can do. And the woman why you know better. By no matter what it is. You're the man because from bossy system is a plan. You must go see the going for open in the nobody for so that you guys will settle. Well, thank you. Daloso Kings. Yes, so talk about Kings bịakwana like this ụdị akọnuche nwa nke abụọ ma ọ bụ na m amụgo nwa nsị anya ka anyị na ga-ehook Kings up mana ịmago na ọdịgo ka ọ ga-adị. Thank you so much Kings for that. Ọ bụ na ịchọ join kwa the show, of course ị ga-join nwaanyị na 0706 048 5853 ma ọ kpọọ 0915 570 8347. Hello. Good evening. Ịnụ nwaanyị abụrụ ishi nọ ịnụta nwaanyị gị na ya ga-agakọ. Ọkwa ifuru ịnụ nwaanyị ma mụnwa sef ịnụ di adịrị izi nọ ịnụ di gị na ya agakọ. Ọkwa ka anyị marụ na otu o si atọ n'ọnụ ka ọ ga-adị. Mana ọ na-ekwu eziokwu, ọ na-ekwu eziokwu ka ọ na ọ dị ekwu eziokwu. Mana eziokwu ọ bụrụ hapụ okwu, hapụ kene okwu, hapụ the messenger, gee ntị the message. The point bụ na unu na-agbasi mbọ ike, unu abụ ndị nọ na marriage, unu na-agbasi mbọ ike ime sure na marriage unu gara ọfụma. I dị lazy these days. Okay, nsogbu adịrọ. Ịchọ shoot the messenger, hafụzie take the message. Onye nwere na family ya, no onye with the problem. Gị na your family no, gị na your family no. Ka gị na your family no, what are you doing with the family? Kedu ihe ị na-egosi dishon ị na-lay the right foundation for the kids? Because at the end of the day, I keep saying it, my concern bụ ụmụaka. My concern abụrụ gị na adults that have decided ịbụ gịnị ndị okenye nọ ya nọ n'ụlọ ewu amụọ n'ọgbele. All the foundation he lay for ụmụaka gị ka ndị after, the future, the bright and all tomorrow. Ụmụaka bụ the leaders of tomorrow. How ga-apụta bụrụ anyị governors, how ga-apụta bụrụ the market people or the ndị afịa anyị ga na-emit. Ọ bụrụ onye afịa ga-abụ igwe ofu okwu because na ọ na-afụ mmụ ya ka ọ na-eti mpịa ya ma mpịa na-eti ọ masalụ customer ọla tụkwasị ọra because na ọ gwara okwu na ọla ikere. Some certain things anyị ga na-echeck. Hapụ the messenger, hapụ kene messenger. Ị na ha agwakwu m onwe anọrọ m epent kwuo okwu. Because mụ na Kings we almost saying the same thing. Unu etizina nwunye unu ife. Gị nwa na-ekwu okwu ịdị ka onye ana m afa enyo gị enyo. Sunday nna m enyo gị enyo. Nna enyo gị enyo like this now. Otu anyị nọzi na mma ekpu ugogbe anya m. Banye investigative mood. Hello. Ka ime.
eziokwu anwụ nnọọ okay daalụ nnọọ gakwala ọfụma anụbeghị m onye ya this week o No, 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 no. Okay, I gotta go very musical break in na cheta azụ cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntichi n'azụ ị nọ n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ndewo. A caller of mine died. Serious? Who? I'm about to find out. Sorry. And I spoke to that man last week about this tipper that I wanted to sell. He now told me that he's going to reach out to the son. And I never heard from him again. Sorry. What the person? Funny enough, the last time he called me was on 30th. Jesus, my heart is skipping. Oh, wow. You don't got this guy now. What you get now? Mm. Care for the person. Ezewata. Ezewata. He calls me from MNA. He chair Ezewata. Mm. You go for his burial. Are you mad? He's not dead. Please stop telling me that rubbish. Are you crying? Don't cry. You have a few hours to go. A few minutes to go. 8050420. Jesus. Guess the nonsense song that is now playing. Onye nwa nke ya aga, onye nwa nke ya ekpome. Universe no go send you science care. Huh? Universe no go send you science care. I did not know this is what the song is saying. All the science now. Yeah, yes, I'm what I'm sorry. Jesus. Don't cry here.
Jesus. Anachetago mazụ na Volt 104.3 FM. Afamba ntichi na-azọ. Anyị nọ n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo na Volt 104.3. And of course, tupu ntinye egwu ahụ asị m ka m kpọọ eze nwata, but unfortunately line ya adịghị aga. Line ya dị switched off. And ịma na ụdị news a abịa, anyị bịa nụbazie switched off, ọ dịka eziokwu, mana achọrọ m ikwete na eziokwu because nke anyway, ọ bụ na o nwere onye ma eze nwata maruo ya ụlọ, biko kenin just gwa m na fon ya furu efu ma ọ sị m na o nwere ike isi mana ọ nọ hospital. Adịrọ m sure na mana anọ m in the space ịnata na mmadụ nwụrụ kịta because ọ bụrụ ụdị news a ka m ji maka ya, ọ bụrụ ihe nchọrọ ịnụ this year at all. Ọ bụrụ ihe nchọrọ ịnụ this year. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Hello. Kekime. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? Okwu dile then no. Ka ebe isi akpọ m? No, gaa n'iru. Daalụ. If you may be windy, here in the Pere, nobody in the Pere, nobody might own it, but a bumble make an Nana, you can look into one and marry here and why and a minute. You never can win and my follow. Ndị akịta ndị abụọ na ndị na nke gị na nke nwaanyị tinye ọnụ anyị ejuzi nwaanyị ahụ tọbnọsede ọkwa na ife na-ekwu ozi omume kama afọ anyị ebugo onwefa onye ọbụla nlaba. Ebe ọzọ na-atinye okwu maka Disemba erugo kịta na nwe ezinụlọ ụfọdụ ya eso okwu mana ndị na-enwere uche. Disemba da-agwụ every day of Christmas na ihe dị n'ime ya bụ di na nwunye ọbụla kịta ga-eme anyị ụtapahara. Ụfọdụ ego ndị bi n'ụlọ mmadụ ha na-akwụ ụgwọ ụlọ akwụ ụgwọ skuulu ihe ka a ga-echegisi mmadụ ga-agisịrị ha nga akpọ ha na sizin a ka ya abụghị ha gbasa Disemba na Jenụwarị abịaba ọkpọ chiri ife achọba onye asụmawa fọt ya so na ezinụlọ bụ ndidi ka a ji eji n'ezinụlọ akpaka ịrụ ọnụ ihe na-aga aga. Ndụmọdụ m na-enye bụ ndị na-anụbeghị na nwaanyị Chineke mee ka ha nụta ezigbo nwaanyị, ndị na-egbu ogologo nwaanyị ma onye nụrụ ajọ nwaanyị ma onye na-ezigbo nwaanyị Chineke nye ha amamihe ka eji mejiri n'udo. Ka ntinye ọnụ. Thank you. All right, daalụ so. Daalụ. Okay, and the truth bụ na otu abụkwa Disemba na onwe ndị ifere ama mma anyị apịacha ọkpọ na village ha eje chefụta na onwe ha ụkwụ n'ama
fiọkpọ na village maka na gịnị mee ha enweghị ndidi o nwere onye kwere ike am down nke nwoke ama nchọnụ ka nwaanyị kparịa ya n'iru ụmụ nwanne ya ma ọ n'iru ndị ọzọ wee ya dalụ nwunye ya wee ya egbu nwaanyị ama nkwa n'ọnụ ya nga ka ọ hafee dị ka ọ dị weak gụwa bụ nwaanyị nsogbu adịrọ. Hello, ka ime Mary o tekwa o nke na-eme nnọọ o adị m oyi adị m mma daalụ daalụ sọ daalụ ya jisie ike na-asịkwa gị jisie ike o tegokwa mmebego nnu gị mụnwa na onwe m na-eme isikwo gị ka ebe ị ga ọ skuul ka ọ gịnị ya nnọọ o jisie ike ọ ka o wee dị mma daalụ sọ daalụ o daalụ. Okay, so ka anyị nọ na time ịmaga ụbọchị na-emezikwa rapụ anyị nọ n'oge mpịachi the last wrap of the show jisike kpọọ m na 07060485853 ma ịkpọ na 09155708347. Hello, ka ime okay ayan sorokwa m na-anụ ihe m na-anụ my brother Organiru n'iru gị ya ka m na-ekwu n'iru gị ka nke a na-eme hai na ụmụ nwaanyị enwere iferecha hey
I'll send out. All right, Dalo so. Dalo. I'm telling you, woman, rather, why na fa ira the other hananya. And another thing, bo, why akogolu, onye na di ano, ye kpatalo, o ju eme nya bo. I just hope na tupu okobali onye ilo no je gokwa dia say na ihe o mere ya. Because sometimes I keep saying it, two more they are like again, two more they are like work towards marriage, or relationship. Okay, why we call what I say no okucha no okwu ụmụ nwanyị we mụ na nwanyị. No, feelings why gini ano kwesịrị matter to you because no he feed ya ka oge nyechie ga azụ. So we can before kwa nwanyị nwoke ambiri okwu ọbụna ọgwa bugokwa nke nwoke o. Mana ebe nke nwanyị ga-anọchi okwu bụ na ọbụna ọgwa tunube di ya before. He na-eme like ọkwa mịa o nekwe ka ọ dị nekwe ka o si ma dị ọ ma ndịkwa mma. Hello. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? No. Daalụ. Eziokwu. I say, in Noriano call from onye kpọm na radio kita. Chere, arwana ya bia. Ha.
Dalo. All right. Good night. All right. Is well. Operation. Obrokwa na all aruru tetero operation. Okay. Ndị nọ na YouTube. Nasinu Dalukun no yellow. Hello, Auntie Chinazo. Good evening to ODENIGBO family. The truth is that a lot of people don't believe that they're a happy family. And the man blame her because Hannah know only the negative part from the wrong people. You man, I hear them motherable. It get here from the wrong people. When is yours? Before I cut the good one, it digests go the wrong ones. So to even tell you anyway, family the happy now. That is why they are finding it difficult to take advice when it comes. But so you say it. Our brother Frank has said it all. Dalo so nyejekwe Cecilia. As a Chris, same I'm teaching us all good evening, Bedoma. Dalo so. Dalo. Okay, just hello? Yeah, and you 1 minute. Time I does it. Can't fucking ABC at bomb. No, Ganyu. Okay, Paul before but okay, this year MC Kokoli na Kelwizi. Kokoli, Kokoli. After the wood this year. Dalo. Okay, Eba Kanga Piachia for today. I'm Opera Gloria Simo. Well done, Auntie Chinazo. Dalo so. Dalo. I'm not in the mood in you my 2 cents keta because hey. Coordinate. Cover was someone gano na Volt 104.3 FM. I found Auntie Chinazo. I have Piachigo no ODENIGBO. And Oga de Chamma. Darling. ODENIGBO family on YouTube. Auntie Chinaza Piachigo for the day. Fata Piachigo na soon. Bobro was also Echi. Ndewo.